gee ntị ọ bụ na ibi na yard ebe ọ na-abụ olu n'ime abalị ị na-anụ ka a na-esu ikwe apụta ụtụtụ ofu nwa ga-ada ọya ma ọ bụ biznes ga-aghasa ma ọ bụ marriage ga-enwebe problem ma ọ bụ nwaanyị dị ime luzu afọ ime ahụ o bu ya bụ ime ahụ apụọ. Gekwa ntị, achọghị m ime onye na-asụ ikwe a ma ọ bụ landlord ma ọ bụ tenant ibe gị ma ọ na-asụ ya n'afa ndị amụsuo ma ọ na-asụ ya n'afa ndị otu nzuzo, mana ama m na gị bụ onye na-ege m ntị nwere ike ụdị ife dị otu a na-eme na yadị ebe ibi. Nwaanyị ị ga-eji gbapụrụ onye amụsu na yadị, nwaanyị ị ga-eji kwapụ na yadị ebe ibi ebe ị na-agbala onye otu nzuzo ọsọ maka na ọ na-abụ ime abalị fa na-esu ikwe. Ibeze iwere ime abalị na-akpọ pastọ na fon, na-akpọ prọfet na fon, na-akpọ prọfetes na fon ka ị gwa na ndị a na-esu kpomkpom ime abalị ebidogokwu ya ọzọ. Ịkpọzie pastọ ma ọ prọfet ma ọ prọfetes ọ bụ na fon ya nyụrụ anyụ ka ife ị ga-eme ngọcha ka m gwa gị, kama ị ga na-achọ ndị pastọ maọbụ ndị prọfet ga-ekpepụta gị maka na ọnwụ onye amụsụ maọbụ onye ọkọt bi na ya adị gị na-ama ibe ime abalị ọ na-esu ikwe n'ime abalị ọ na-esu ikwe. Ọga madam jee afịa jee egote ikwe, jee afịa jee egote ikwe. Ije afịa gote ikwe nke debie ya bụkwana nke iji esi nri o, ya bụkwana nke eji esi ife unu na-eri. Kpọrọ onwe gị nkịtị, abalị ọbụla fa bidokwara isu kpom kpom kpom. Ọga madam bunie ikwe gị, bunie ikwe gị, kpọta ezinụlọ ife abanye ekpere, ndị ekpere na-ekpe gị nwa abanye isu nke gị, ị na-esu nke gị na-esusi ya ike, ị na-esu nke gị na-esusi ya ike. Isusi ya n'abalị ụbọchị ahụ ịnụkwa ka mmadụ suru kpom na ya dị ahụ ọzọ. Bible sị na since the time of John the Baptist ka a na-eme a na-eze Chineke ife ike, a na-eme children of God ife ike, because na ihe anyị na-eme bụ sọsọ ịbụ abụ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ, o nwerekwa ihe mmụọ ị na-eme, ị na-abụ ya sọsọ na abụ. Mee ihe mmụọ nke a, mụta ihe mmụọ nke a. Ọ ga-abụ ụbọchị ọbụla fasukwara kpom n'ime abalị, kama ọ ga-abụ ụtụtụ echi nwa ga-ada ọya maọbụ biznes iji n'aka aghasaa maọbụ nwaanyị dị ime nwee miscarriage ma ọ marriage ebido nwebe problem. Ọ bụrụ ife akpọrọ spiritual manipulation, kama fa ga-eji isu kpom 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 n'ime abalị wee na-emekpa gị na ezinụlọ gị arụ. Mgbe ọbụla jee gote ikwe nke gị, kama ị ga-eji maka na a na-esu kpom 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 n'ime abalị na ya dị gị wee gbakwuru prọfet ma pastọ. Ọ nasịa gị ego iji eri nri, nasịa gị ego iji azụ afịa ka e wee buolu gị agha mmụọ. Jee gote ikwe nke ike ibe onye bụ agha mmụọ na be gị. Ọ ga-abụ fasubere ara nkafa jee buru ikwe nke gị, ndị ekpere na-ekpe gị nwa na-esu na bụ ikwe kpom. Ị na-esu ya, ị na-ekwubi okwu, isubi esusie ya nke abalị ha, ime anụzi kpom ọzọ n'ime abalị. Ọ ife ị na-ekwu n'ọnụ mgbe ị na-esu ya bụ ikwe bụ nya bụ ike gị, maka na fa nwa na-esu nke fa bụ fa na-esu ya fa na-ekwubi okwu. Ụmụchukwu unu atụzi n'egwu, unu atụzi n'egwu ndị amụsụ, unu atụzi n'egwu ndị otu nzuzo, n'ọba egwu na ụjọ ka fa ji emekpa ya arụ. Chineke gbaa gị ume, ị ga-abụ onye mmeri. Ife ọbụla bụ spiritual battle ị na-efesi, Chineke ga-enye gị victory, but you have to be courageous. Obi sie gị ike na ị ga-abụ ndị mmeri n'aha Jizọs Kraịst. Amen.